Igbo mụrụ nze mụọ ọzọ asịkwa m nke onye chi ya zelu. Amarọ m ka anyị esi wee si onye ji aka ya gbuo onwe ya, rest in peace. Onwe ihe m wetelu na-agba m anya mmiri na this handsome guy kịta ihe abụla ịkọ ife, ihe abụrụ Tom and Jerry, o mee n'Enugu Ezike Nsụka. Onye a bụ nwata katara ahụfụ nweta visa, ọ dị ka ọfọli ede ije obodo oyibo, mpịasị ya bịa ka akpọli ya ka eje fortify ya ka aka ya arụ ka o jebe obodo ndị ọcha. Ị na-ege ntị? Ọkwa ndị si na fa chọrọ tradition ndị white men na-achọ ka fa alụọ fọlụ ka fa jee n'obodo white men, ndị abandon tradition ndị ọcha jizi tradition nke fa gbuo nwa fa. Ka eke ya esi bido kwaba nwaanyị ukwu wa akpọlụ this boy luo na nke native doctor na-agwọlụfụ ọgwụ, nke dibịa na-agwọlụfụ ọgwụ. Dibịa iko obi nye nwa mmadụ naanị for hour and na ị na-fortify ya onye anwa ka esi mee gị ya. Na-ekpekwa na ekpele n'ụwa ka ị ghara ịdaba n'aka onye ilo, maka ịma ngwa m na that native doctor is enemy of progress. Ọ bụ na ọ bụla enemy of progress ka eke esi kpọrọ nwa mmadụ nye ya naanị si na ị na-achọ ka ị fortify ya oje obodo ndị ọcha ka o bulu ego bata nya ife ị na-akụziziri ya bụ crime, ya eje obodo oyibo jee mee crime bata. And some of those native doctor ndị unu tinye ego na ụmụazị be anyị mkpochi n'obodo oyibo kakwa nkụ, ndị unu mesi ife ka renji ịkpọta ya itinye ya aka n'obi gbunye ya ihe na arụ awa n'otu si ya na olu ala Indonesia na o ebu drọgụ cross ọ na-ama njide ya putuo na Thailand, putuo na Malaysia. Ụmụazị be anyị nọ na in maka all those things unu ji gbuo fa wayo raka aja. Keke ihe esikwalụ nwa any go dey arrest that man, any dey arrest that native doctor, any ụdị ihe ọka na-eme n'Enugu Ezike. Even asị m ka ihe gọọmenti of Enugu kwu maka ihe a ebe afụrụ nke anya onye makwanụ nke a na-afụrụ anya, onye nweta visa ya ejebeli obodo oyibo. Nwaanyị na-agwọla ọgwụ ka o nweta visa afọ ọchị na-eme eze Chukwu weta visa afọ ya echekwa ya, o nwere onye ji ndụ ya n'aka enye nwa mmadụ for hour and ka abọpụtazie ya ọbụna the boy anwụrụgo. Mkpochie mmadụ na ụdị ihe ọ na-eme ndị Enugu ka m na-ajụ ọgwụ bụ ife aka ọ lara ụmụanị ọ ya sị m na ịmalụ ma gbuo nwa mmadụ ọbụla ike efie maka ana m afịa online nsị mba na m verify ya ọ bụrụ na eziokwu. Unu achọrọ tradition ndị ọcha, unu achọrọ white man, unu ewelezia tradition nke unu gbuzie nwa unu ka ọ wee jee n'obodo white man jee kpata ego. Ọ bụ na ịchọrọ iju ekwensu iju ọrụ ya niile, iju ekwensu iju ọrụ ya jụọ iti ya niile, iju white man iju ife ya niile, iju ife gbasara white man. Emetụna phone white man aka, eyi na akwa white man kwa, emetụna kọmputa white man aka, aba na plane white man kwa, were ụkwụ na-agala onwe. Nwekwa onye si eme na tradition, I like kpam tradition, mana efu nke anụnwa na-eme ọ bụrọkwa ya o. Ma ndị a na-afọ that is not how to live life. Amarọ m ogologo kwa adịrọ n'ụka mgbede asị m ife a ọ dịzi mma sikpụlụ that native doctor nke onye chi ya zelu.